nne m inine. Abụ m nwata n'ụlọ nne m inine, wee buru ite gaa ichu mmiri inine, wee buru ite gaa ichu mmiri inine. Aka m atọkwa n'ite okwero m wee pụta inine, ụkwụ m atọkwa n'ite okwero m wee pụta inine, wee tibenu okoko inine, okoko inine, okoko inine. Abụ m nwata n'ụlọ nne m inine. Abụ m nwata n'ụlọ nne m inine, wee buru ite gaa ichu mmiri inine, wee buru ite gaa ichu mmiri inine. Aka m atọkwa n'ite okwero m wee pụta inine, ụkwụ m atọkwa n'ite okwero m wee pụta inine, wee tibenu